UGWUMBA. Ọ na-agba ọtụtụ mgbe a na-ekwu okwu a na-asị na abịa na Naịjirịa nọ Hausa, Igbo, Yoruba. Mgbe a na-asị na abịa na ihe gbasara ịgụ akwụkwọ bụ ndị Yoruba, mana onye ọbụla mana ọ dịghịzi etu ahụ maka na ndị Igbo agbaferego ha. Nke a bụ eziokwu. Ọ bụrụ na ị na-esonyere UGWUMBA, ị ga-afụ ebe vidiyo onye bụbu minista edukeshọn na-ekwu etu ndị Igbo si gbafere ndị Yoruba tete oto na-eto narị aka, mana ọ bụghị ya ka anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata. Abịazie na nke ndị ugwu, asị na ndị ugwu na ihe ha ji bụ population mere na ọ bụrụ na abịa na politiks mgbe ụfọdụ ịtụọ vootu na ana Igbo niile asịghị na oruhu nke a tụrụ na Kano. Anyị makwara na imirikiti ndị tụrụ ya na Kano bụkwa ndị Igbo, imirikiti ndị tụrụ ya na Lagos bụkwa ndị Igbo. Ya bụ na ebe ahụ a na-asị na ha nwere population power, ọ bụrụ ihe ndị oyibo na-akpọ their own negotiating power, na ọ bụrụ na ekwuwe kịta asị ebe ọ bụ na ndị Kano na-atụta vootu dị etu a ada eji ha egwu egwu, ebe ọ bụ na Lagos nwere vootu dị etu a ada eji ha egwu egwu. Agbaratazie ndị Igbo a maara na abịa na Naịjirịa nọ anyị nwa ji economic power, hapụ na enwere Dangote nwe nke a nwe nke a, abịa ha na ihe gbasara azụmahịa ndị Igbo bụ ndị izizi, ndị Igbo gbara nọmba 1 kpọmkwem. Mana ihe na-enye nsogbu bụ na nke ahụ a maara na anyị ma bụ ihe ji ọgbọ ehi a, ọtụtụ mgbe anyị amaghị etu esi eji ya arụ ọrụ. Ya bụ ihe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata. Okwu a bụ ihe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata, maka na ọ bụrụ na anyị nwere economic power, ndị ugwu nwee population, ndị ana Yoruba, ọ bụ eziokwu na a na-eburu ihe niile na-atinye na ana Yoruba, enweghị ebe ọ gbara ha na ndị Igbo n'ihe gbasara azụmahịa. Kedu ihe anyị ji nke anyị eme? Inweta ọchịchị ekwebeghị anyị, mana ọ bụ orubeghị mgbe anyị ga-eji ya bụ economic power anyị nwere wee zọọ ihe gbasara political power dịka ndị ọzọ. Epetike ndị Igbo, mụ na gị nọkwa tata dịka ọ na-adị na mbụ. Anyị nwesị ka tinye ọnụ. Nke a bụ nke anyị nwe. Kedu ihe merụ na o kwebeghị anyị iji wee mee ihe dịka ibe anyị na-eme? Na-asịkwa nkwuo o kwere anyị mana na ụfọdụ n'ime anyị mostly ndị amụrụ after the war ada afụ ihe ị na-ekwu. Ha na-afụ ya that na everything doesn't matter, because o nwere ihe ikwuru population nke bụ eziokwu bụ that na all mistakes ndị be anyị mere eme, like oge atụbụ the report emebu census mgbe wazirike si apụtara amara na masị na-egori ego ka ọ just na ọma ife ọ na-eme, because o mere datin ha manipulate nọmba anyị. O nwere ka abịa na obodo afụsụ na ihe akụtara bụ mmadụ 90 mana ije n'ugwu Awụsa onye asị esi ọnwa gụọ atụrụ ya gụọ mmadụ, agwaghị ndị nke na ndị na-asaịdị, gwaghị ụmụ nwaanyị ndị nọ n'ime na ha ya pụta so abịa padicha datin ọ naghị afekt anyị. Mana ihe uche nke na mba ụwa niile omume obodo dị na Naịjirịa ndị Igbo Mob meeting na ha mekwe nọ obodo ọbụla na Naịjirịa ndị Igbo village by village meeting n'ime. So ifu na population anyị abịa after aborigines na ndị Igbo bụ second most populated in every town, even in Africa in general, mana mba ụwa. So gwazie m ka population ndị a na-ekwu na ebe na pụta na all towns adị bọskọ nya bụrụ na ndị Igbo bụ second after aborigines. Gịnị meze ji abịa na census? Achịme census agụ anyị na outside, agụla anyị ma ndị Igbo, agụla anyị ma ndị Hausa, ha ma ewe dị major population. Ọ na ndị be anyị ha fiara det, mana edugota na eji fobia because ọ na-enye anyị nsogbu. So ọ bụ na agụcha datin na abịa na nke anyị ji economic power na-ekwu bụ na ndị Igbo ha fukwe that way. Because eche ka ekita obodo ọbụla ijere ma Kano ma ugwu Hausa ma Yoruba ife na ndị Igbo bịa ewere ego ha were obi ha bịa ego anụ na-alụ ife, mana ndị be ha bie n'ala Igbo amango famalụ, mana anyị na-alụ ya mara Afrịka ebe niile ka o wee bụ na ife na-aga. Ọnta anyị bido ịjụ onwe ya ajụ sị na ndị anyị na-amụsa amụ ha na-amụsa anyị amụ ife anyị ji wee bịa, ndị eji wee bịa, mana ndị be anyị adafịa like that. So it is time ndị Igbo ebido jụọ onwe ha sị ife a ọka esi wee mịa. Ọ dị mma. Mana ihe na-ekwu bụ ebe ọ bụ na ya bụ ikwuru na ihe gbasara ọnụọgụgụ population na ndị Igbo karịrị one ekwuru na anyị dị, mana ka anyị hapụgodo na ebe ọ bụ na edego nke ọzọ n'akwụkwọ. Ụwazuike na onwe ekwukwara na ihe ya mere bụ na ya mere mistake na anụ mgbe ahụ na-akpọchiri ya na ya bụ na ka anyị sị na ka anyị hapụta. Mana ihe gbasara economic power inenego etu ọ ga-adị na anọkọtara kịta ndị Igbo si na Alaba International amanzụ, Trade Fair amanzụ, Balogu amanzụ, ahịa niile ndị Igbo nọ n'isi na ọmanzụ
for 3 days na anyị chọrọ ime ịkpakọ ịmagoro ifugo etu ọ ga-adị n'obodo Lagos a nakwa mba Afrịka ndị ọzọ maka iruo na trade fair ifu na West Africa niile bụ na trade fair ka ha ji onye ka ha na-ewetara ego a ọ na-akpa ndị Igbo ka ọ na-aba ifugo etu ọ ga-adị na anọkọtara kịta etu a ndị obodo a na-enyegharị ndị Igbo nsogbu na anọkọtara kịta ndị Igbo si mba na anya ada azụzi onye ọbụla rigodo nke ọ zụtara ka anyị jigoro data economic power wee gwa ha sị ha na anyị sokwubiri Ugwumba nwere enyi nwoke nke bụ eziokwu bụ na enid ode ịga that extent achị ịgba Christmas sọsọ ndị Igbo wee sị oke na from 24 na alaba ya emechi from 24 na trade fair ya emechi na from 24 December na Ladipo ya emechi a na-emebu eme odoro ya na throughout that year obe na adachako ma ndị na-alụ alaye ma ndị na-alụ anaghị na bọs agụụ ejide onye ọbụla ọkwa na nke a bụ traditional event ka ọ na-ezi nke na-egwu anọgidezi one day ndị Igbo asị oke na ya ekweta ka anyị pịachie ọnọdụ ụmụọkịta anọkịta sị na ndị Igbo asị n'oke ka anyị garezi igwe na Lagos ka anyị erizi eru na Lagos ịma na arụ umerụ the thing about that now we have never used our powers ọ na-ewute ha but anyị ebidobeghị anaghị mana emoghị epush ruo mmadụ to the world ọ sị oke nna gịnị ka na-akpọdo ka anyị kwekọ n'ọnụ epechekechere isi na anyị yuzubeghị mana ihe nna ajụ bụ kedu mgbe ọ ga-eruo anyị ebido yuzuwe maka kịta enwego mgbe anyị na ndị isi Alaba International ndị okenye ndị webatara ahịa Alaba International kpara nkata ha na-agwa anyị na ahịa ahụ bụ ime ọhịa ka ha pụtara go a na-ego bụkwa na enyere ha ana go a na-ego wee rụọ ya kịta ndị Igbo ji aka ha mepee kọmputa village dị n'Ikeja mezie ya ọ bụrụ nnukwute ahịa asị ha akpọ ebewa asị na a na-akpọga ha Katangwa ya bụ ebe ọbụla a chọrọ idevelop ebe ọbụla a chọrọ ka na ebe ahụ nwee value asị ewe were ofu ihe tigbo ebe ahụ sị ndị Igbo na ebe akụnụ ga-agazi kedu mgbe ọ ga-abụ ruo anyị amara ihe gbasara igwe a na anyị na ha ekwu okwu ya ọ bụ ndị onye Igbo ego ha na Lagos ọ fụzi ana na ihe na ọ bụghị ọja adịlị bụ ihe a dị na ebe onye ada agba ego a na ebe ahụ esi enwere anụ Igbo ị gara ịnama mfa epetike mgbe ka hapụ ọgụ mụ na gị na-ekwu kedu mgbe ọ ga-abụ ruo ihe a na-eme ihe a na-eti ebune enwe atụrụ iwe nke bụ eziokwu na obi ga-atụrụ iwe mana ime nsogbu anyị nwere obodo na we are Republicans by nature onye agbara m na mana o mekọta ha na anyị nwee anọkọta kwekọta together si ka anụ ọgụ a because na nke bụ eziokwu na ọ gafego mgbe ekwesịrị ime elu na ọkedo onye ga-ebido maka na ndị ebe etosi emere nsogbu na ebido kịta si Ugwumba bidoro na onye Enugu na-epetike ndị Igbo na onye Anambra ka ọ bụ ịmakwa na nga na onye a na-ebido ha anya nsogbu adị mana ụbọchị ọbụla anyị ekwekọta ọnụ si mee destin na ihe ekwesịrị ebụnụ ifu na ụdị adịgo ka nke bụ eziokwu bụ na oke nke na-akịta egwu ebupụ kọmputa vileji ebu n'ahịa ebe ọzọ ọkwa senta ekwe ọgba resources ebupụ ebu that place unu agala ọnụ a na-agala ọnụ ife na-agaba n'ihe mana ọ bụ na ndị Igbo na-agwa onwe ha nke bụ eziokwu si oke chere unu n'ọtụ ọnụ ya kwụnụ dis kọmputa vileji ka anyị bu n'ala Igbo ife na-egbanwe ebetike ihe na-enwe emume n'okwu anyị bụ na ọtụtụ ihe anyị na-emetụgasị aka bụ ihe anyị kwesịrị iwepụta oge wee tụnye ya ọfụma iruo na ala Igbo niile enwere international market enwere nke ebe a rụwara n'Enugu mgbe ahụ arụchaghị ya ruo tata enwere nke a rụrụ n'Imo steeti ahịa na-etochi ebe ahụ iruo na Anambra ọka nkụ iruo na steeti ọbụla emechara David Umahi jiri aka ya rụọ ahịa bụ international standard mana ihe ọrụ ọrịa bụ ebu enweghị ihe na-eme ebe ahụ ọ bụrụ enweghị ezigbote atụmatụ a ga-eji mee ya enwere nke a na-arụ n'ọrụ Ifite kịta ma ndị mesi na onye ọbụla nọ ebe ahụ na-arụ ọrụ na na-eme ihe na gịnị meziri na ndị be anyị maka ọbịa ọ na-enwe m iwe etu ọ ga-eji bụrụ na abịa kịta na ihe dị na be anyị ka m ruteziri ebe a mmadụ jiri ya na-emere m ya nga abịa asịghị gaa n'obodo unu ọ dịghị ka ana Igbo toro ahịa ọ dịghị ana Igbo na ọ na-enweghị ihe anyị ga-emepụtanwu ọ na-ehute m na ndị Igbo anyị mere ihe na anyị bụ ebu na-arụ ụlọ mgbe niile a na-achọ ebe anyị ga-ego na anyị ga-arụ ụlọ ọ bụrụ na ebu na ya na ala Igbo ewere nsogbu dị n'ime enwere sakramenti jikọrọ anyị na imepe ndị ọzọ hapụba anyị biko Ugwumba etu o si ewe ka o si ewe m mana ime da ka nkwuru ka ekele onye ya ebido ya bikosi ebe ndị Igbo nwere nsogbu kelee ọnụ ga-ekwu ya
because ị na ha na-ekwe oge onye na-abrakwute asị na ha na-acha Enugu asị ha na-acha akwụ na ha na-awụkpo anya Ebonyi steeti onwe mgbe ji ekpọ ya n'ife a na-eme Ebonyi steeti bụ just traditional maybe ka akụsa onye ọbụla ji ezuo ike then Abia Imo anyị nwụbụghị because governors anya na working together ọ bụ na governors na-show harmony and ha na-show love na-meet together na-atụkọ isi ọnụ by na ihe na ka ọ ka dịgo solved because a na-agadasị bịa na were nke a were rụwana ya asị ka alụọ electronic market n'Imo steeti ka alụọ Garri market na Anambra ka alụọ nke a n'Enugu if when those governors bond together gwa ndị be ha mee ya ọ ya dị easy mana ha che na onye ọbụla na nke onye nke zuru onye nke zuru nke so ndohi na ndị ekperima gịnị ka na-eme steeti ọ ya bụ aha na-adịghị mma onye ọbụla otoro ga-agbagbu gasị m na Ugwumba enwere ana dị etu a dị etu a dibịa urere anyị ana ma ọ soro mere anyị advertise ana ọ bụrụ ha ana na ọ bụghị n'ala Igbo otoro ga-agbagbu iwetakwana ya bịa maka na 2013 ebetiga ihe na-ekwu bụ na ebidogo m nke m 2013 2014 2015 enwere ana anyị gara tinye aka na Ibejuleki ebe a na-asị Dangote eso m ra na ebe ahụ mgbe ahụ emegide atinye ya na TV mgbe ahụ anyị nọ na NTA ndị mmadụ kpute imirikiti n'ime ha bụ ndị Igbo enwee gowa ana ọ bụ eziokwu na enwere etu esi mee ya mgbe ahụ wee dịrị ndị mmadụ mfe wetagasị ana ofu onye ekperima n'ọrụ onwe ya na anya ike gakwuru chairman company chọọ ka o gbunyo ya anya rukwe tata ọ na-abụghị na ezi afa ka ego ọtụtụ ndị mmadụ ekwesịghị ịbịa ebe a were ihe gbuwa m isi si na ọmụ abụ ihe mere advat ha ji wee ga tinye ego na ebe ahụ ka m gwa eziokwu e nwere onye mmadụ na Lagos a onye Anambra bunu ọ chọwa igo a na ihe ọ na-ego bụ 100 200 plus ọ sighị oru 200 ngwana ka akpa ego ole ka a ga-enye na Lagos a ọ bụghị ofu ebe ọ bụghị ebe na-aba ebe ha nwere ka nkụ ọ bụrụkwa ihe gbasara ana ka eji mara ha ọkwa ahịa ọzọ ka ha na-azụ mana ihe m na-ekwu bụ na o rugo mgbe anyị nwa bụ ndị Igbo ga-asị mba ọ gwụfụrụ ndị a na-asị ga-akata ngwa unu mekata gaa ya afọ asasịcha unu afọ asagbusi unu onye ọbụla emekọtara kwuo okwu sị ejikwa mee anyị ndị Igbo nke ejikwa mee ndị Igbo nke maka ihe nyere unu bụ 10 afọ na-abụ mgbe a ga-emepe ebe ahụ kịta okwu gbugbugbugbugbugbo ifu ya kịta na eburu bịa ma ndị lokal gọọmenti ma ndị tax ma ndị ihe na inyekwuzi ndị Igbo ngwa soro unu na-eme nke a ọ bụ na ịnanya epụtaghị ka mmarịa ịnanya na ọjọọ lokal gọọmenti emeri ọdụ ka nkata akpara akpa ndị Igbo ga-abụ vice chairman na ọjọọ lokal gọọmenti based on na ndị Igbo bụ ha anwụ ọjọọ n'ụdị population mana enwere na ndị a na-akpọ ndị Awori ka ndị Ilema na-azọ kịta ka a ga-eji hapụ ha na-enye ndị Igbo ihe na maka gịnị na-esoro na ha mechata ihe maka gịnị na ayọ na ndị Igbo si unu wepụzi aka na chairman ka anyị na-edoziere unu vice chairman wee mee ihe na ya bụ na ndị anyị na ha na-emekọ ihe abụghị dị ndị ekwesịrị anyị na ha kwesịrị ime ụdị ihe ahụ chaa ọ dịghị mma anyị ịnọkọta ewuru ihe anyị niile tinye n'ofu nkata ọ dakwa anụ gị na-eme well like you said ikwucha onye ya ekwe maka na nsogbu anyị nwere ọbụla ekweghị ekwetara ha nsogbu anyị nwere ọbụla ndị be anyị ekwe like ihe na-eketa ekwu emuvo ndị eketa hometown village to another place efu na ma tax ma rate ma gbogbo ero via ma ihe na-eme ndị Igbo na-akwụ ya nwere oge rukwa anyị ka ha ga-ekuru mmiri tọnwa iko o nwere ka etinye na achọba ndị isi fa ka ọ bụrụ ndị obodo fada enye anyị level playground mana ndị be anyị na-ọ na-adịna ọ ka nnọọ mma ọ bụ na ụnụ lụcha ha jere ọdị ahịa ha nọ na ya mbụ ndị rụrụ ya nụ ndị Igbo ekwe na-eje na ya until ha ghọtazi oke ndị Igbo nsogbu adịghị ndị Awụsa na-abacha inye ha kọmuniti ha control be eji aka ha na-eme ihe everything da mana ha eme ndị Igbo mana ụlọ Igbo na maka ahịa mmesara abandon n'ala Igbo ọ na ịdị ha mkwuru gọvanọs enwebeghị coexistence within themselves love within themselves ga-akpọta ndị mmadụ si abịa ka ama ihe ọfụma o nwere ihe mere na Kalaba eji Tinapa Kalaba wee fụ ihe Donald Duke lụ na Tinapa ọ dịka Ojigos Bega lụrụ ya ifu the 10 very very beautiful place mana akọba ma gaghericha ihe mfụrụ ebe na afọ m ebe Nchịkọbi afọ m ebe Ọsabi afọ m ebe ụmụ anụ dị iche iche bi onweghị soso otu shop ka m fụrụ ebe ahụ smoket enwere na ya bụ a na-ele ihe na dọra mana akwa dị na ya bụ akwa oyi ocheta onweghị ife nwere isi na dị na that supermarket na wonder why ngwa ha mgbe ha sedata chọọnụ ndị Igbo kpọọ ndị Igbo si abịa na were dis ma na-ejie ya
unu were mana ejie ya na akwanye ego na-edeto mana edobara ha na kịta tenapụ ha rụzo because ọbụna ndị Igbo nọ na ya ha nwere ike ka ha kpọta ndị be ha importers bịa na akpọdasị bịa na ka anyị zụọ ahịa bịa na ka anyị mee ife a na nke a bụ nke anyị ọ bụ na ndị Igbo na unu nye ha obodo ama ndị and ebe ọbụla ndị Igbo move price of land, price of everything, price of onye ọbụla na around change nwaanyị na-ere ogiri ebido lebe na quantity nwaanyị na-esi amara ndị Igbo na-eri ha ncha niile mana ọ bụ na oge ọbụla azụrụ okwu na ụnụ ama nga n'ihu maka onye ọbụla ji mmadụ na ji onwe iburu mmadụ ya dobe na ịma nkuni ihe atụrụ nga na akpịrị ikuni okunye sinye anyị level playing ground ndị be anyị bido because without it omebe anyị consider anyị ebe a na-ekwe ekwe na-enye ya anyị ka ihe anyị ga-emesi anyị nwa kwụsịrị ikwe nke ha kwuru like na ebe bịa mmego were nka free of charge mewe na shop nka jide because shop niile na kịta many places around it buildings na chiton to shops mana ndị be anyị na-eje egi ma ọ bụ na ndị be anyị kwụsị na ya chọzi jidenu ifu that na ha ya dị fosto funu m uru ọbazi nọ na ndị be anyị ka e nwee nnagide nwee cohesion between hapụzie statism maka eji statism wee gbuo anyị na onye abụ onye Enugu onye abụrụ onye nka anyị chedụ bụ ndị Igbo whether you like it or not ọ bụrụ na eme ihe megịta si na chịrị igbu mmadụ anyị ajụ ka steeti isi ihe na-ajụ na onye abụ onye Igbo so na ọ bụ na ibido fụgbo onwe anyị data ihe abụ ndị Igbo na ihe abụ this is our culture na statism bụ ka ewe disese anyị anyị enwe ike ịga n'ihu Ugwumba ihe na-ewezi m iwe ọ dị mma biko ọ na-abụrụ enwere mgbe ọ na-abụrụ eru asị na ihe a na-eti ihe eruo na o wutere epetike ọ na-ewute ọtụtụ ndị mmadụ dịka m gwara unu anada akọpụ na abụ na Lagos mma ngozi ya furu nke emeburu anya igo mgbe ahụ mana kịta iwetara m ọgoro ụlọ ebe ahụ ka m ga-anọ weta milion maka o dogo m anya na o ruo na amaghị uche onye nye akpa asụ nri na enwere ike kịta emekata enwetakwa ofu gọọmenti ihe na asị na emere nke a eme nke ọzọ ihe a niile a na-awụrụrụ m ya bụ na biko ugboro ole ka ihe ga-eme mmadụ ọmụta ihe ndị Igbo o ruo na mgbe anyị ga-agwa onwe anyị okwu nụkwa ihe anyị na-agwa onwe anyị maka na emekata n'ihe emekata ihe ọ dịka ga-asị na ndị Igbo anyị ya bụ economic power anyị nwere kedu ka ọ dị na arụchara trade fair bụ ndị Igbo gara rụọ ndị Igbo wee ji ego ha rụọ trade fair wee bata na trade fair ana niile gbara okirikiri ma mụọ ọdọfio ma ọkọta bụzi n'oge area small London kịta maka ndị Igbo ma tu ebe niile anafọdụrụ ebe niile gbara okirikiri wee ghọzie nnukwute obodo ego na-apụtara ndị gọọmenti n'ime anọkọta ndị Igbo na-ekwu ndị ahịa ndị ọzọ na-ekwukwa mgbe ahụ na emere ndị trade fair asị ha mba na ihe a bụ federal land waka steeti banyere n'ime wee gasị ha na nke a nọchiri ụzọ ebe ọwa mmiri nke a nọchiri nke a nọchiri nke a wee kurisie ụlọ onye na-ara ego mgbe a na-eme irejista plan nakwa ndị obodo a onye na-ara ego ana ndị obodo a onye nwetara ego eji ruo onye Igbo onye kuriziri onye obodo a ịfụ na aghụghọ dị epeti ikekene ndị Igbo tupu onye ana ndị be anyị ekene m ụnụ mana ihe na-ekwuru obi adịghị anyị mana ndị be anyị ebido malụ daa n'ife atụrụ ọkụ n'anya akpọọ gị sị gị bịa goro nke a isifa m na ide ego ka anyị so dozie ebe anyị ha si anyị na ekwuru ka anyị na ngị nwekwukwu ana akpọọ gị sị okere naghị move from this place to another place ha nọ fa ha move ha jee rụọ ha rụcha ha na ka ọ na-adị because nta ebido kwube nwa ya eziokwu obeghị tata maka o nkwara ka imegide ya ka nka hapụrụ ụmụ gị metara atakọ dịse na afọ a ka anyị nwa bujido kịta gbe si na ọbrọk esi wee mee ekene m ụnụ ọ dị mma na ịpịachi okwu ihe anyị na-ekwu bụ asị na ọkata ngwa ka asị na ebe ndị Igbo bụ na-aga na kata ngwa ha jiri aka ha ga-arụọ ya ịchọọ ịga were shọpụ ebe ahụ ihe ọbụla bụ ihe ekpebiri kịta si ngwa ọnụ ga-anọ dịka ndị ọsọ ọfịa unu bụ unu ga-amezi ebe a ọ bụrụ na nsị ha na ụnụ ada aga na ụnụ ada eme agụ ama mbunete onye ọbụla bụ nwa afọ Igbo mana ọkụfụ nkata anyị ka ga-atinyekwu ya ọnụ maka ihe anyị kwesịrị itinye ọnụ buru ibu kama na anyị da-achọ ka ụmụ ihe mmepụta anyị ka o too ogo tofee oke ka onye isi nyere akpụ wee gaa sụkwa ya mana dịka ọ dị biko aha mbụ Mike Onugbu nwee na-asị unu ka ọ ha dịka ewe amaghị ya ka emesịa